na-asụ Igbo anyị bụ mfu. Tupu m amalite n'ihe omume nke anyị nwere taa, aga m achọ ịkọwa onwe m. Afa m bụ Nwaada Ebele Eze. Abụ m Ada Eze. Ana m asụ Igbo. Amụrụ m n'Igbo. Ị na-anya n'oge mbụ etu a si kwado ka ndị lọọlọ Igwe na-esi akwado wee na-eso di ha wee na-aga ebe a kpọrọ Ugwu. N'ezie, oge mbụ ụmụ nwanyị Igbo nwere ejiji eji mara ha. Etu ahụ ka esi nwee ejiji eji mara ndị Yoruba. N'otu aka ahụ enwekwara ejiji eji mara ndị Igbo. Unu na-anya nke ọma, unu ga-abụ ejiji eji wee mara ndị Igbo site n'isi ruo n'ụkwụ. Ejiri ejiji a wee mara ndị Igbo. Nke a nji n'aka ka a na-akpọ ọdụ ịnyịnya. Ejikwe ya mara ndị lọọlọ Igwe, jirikwe ya na-agba egwu. Nke a nyi n'isi na nke nyi n'aka na nke nyi n'olu ka a na-akpọ aka. Ebe nke a nyi ebe a na afọ a na-akpọ ya jigida. Wee yirizie Jọọjị. Ị nwekwa ike iyi akwa ọmụmụ ọzọ na-abụghị Jọọjị, ma ihe eji mara ndị Igbo bụ Jọọjị. Ụmụnne m ndị Igbo na-alụ nke ejiri ya zere.